ashugolo mono na mada abatazikwa online tile ruo obodo mana enwe mọwa ga-aba akwụkwọ abaikwa online ọzọ na ịmawo hey oh akwụ na ahụ ya oh Newenu mawu na achọ newenu mawu maudi egwu hey newenu mawu pụtakwa n'ụzọ fụọ n'ero mma hey onye na-abata na-agwa ebe ochie soro a na-agwa ebe ọ nọ oh hey hawa mawa ina trend online na-agwa na ebe uche soro na-agwa na ebe nọ ọhịa ekwuru ba na-eme na-eche kwana ya mawa amala eme aga na mawa oh na na-eche vidio ka ndị ọzọ na-ahụ ya Wojogwo newe mawu number 1 Emmanuel Elaga agwa na ya bụ nshi sere na agwa na ya bụ nnọ newe mawu hey waya kwa wayo oh again na shwa
Yes, so LGA, yes, I remember when we say it's another interesting event. Who know me is when you invite, no, we say another interesting event. Oh, I had to go for an Umuaga. Hey, coach, I got domain and Umuaga. Why? Life and direct. Ihe Aneke Umuaga Obodoeze. Rado, acho oja. Rado, mother, nuku mara Aneke ne. There. Aye, me kwe kai. I na-agba mbọ ka nke anyị fụtawa omenala Igbo uwe n'ụwa niile a na-eshe ya ọ na-aga viral ka nke ndị ọzọ ndị ọcha abịakiriwe nke anyị otu anyị si eje nke ha ọkwụ na ahụgo na sketi bụ ọya yi Odogo no wage. Kama huo. Obodo kukunga huzai. Bye bye. Aina nashtazo yeje na bobo na dem na makisi wala mo ko TV ya balunu.